okite ada adịbe mmadụ ndị abụgbolo ọgwụ ego bụ na ọfịa ka a na-edebe ya na aja ọfịa ọ da adịbe mmadụ okite na ọdịbe gị mmadụ ama nnọdụ ya makwa ebe okite makwa fọs imelu voku ivokulu fọs anọdịbe gị mmadụ agba ọsọ nwe ga na-alarụ ụla na dị ụlọ nwere ga na-alarụ ụla na dị ụlọ so onye ọbụla gwa gị na o debe ịbatavu afọ 1000 pọt asịgị na ndị mmadụ ndị nya lụrụ ọrụ ndị nya lụrụ nka nya kele onye nka nya kele asị wayo ka ọ na-egwu spirit anọrọ di ya spirit nọdị oge ebidia na biya spirit nọdị ọma mbidia ọgwụ bụ na ihe afịa ka ihe ejeje gbata na ejedebalị gị ya na ụfọdụ bụ na berial grand ka a na-eje edobalị panya ị na-eji mbọsọ ọbụla eche ilekwa ị aba aja elekwanye ife ihe egbuli ije ebe aja egbuoli anya ọkpata ike ka ọ nwee ebe ọbẹ ka ọ dapụta n'obodo bịa gbuwe ndị mmadụ oruru a na-agba gị ebe anụnwa bụ na nwatakịrị ada ebe akwa n'ebe oruru dị na nwata baa akwa o were nwata a ọnya ka ya adọba n'ụlọ oru a ka ya adọba n'ụlọ so nwa dibịa ọbụla na-agba gị na o debere ọgwụ debesị nke a na-agbọ nka bụ wayo ka ọ na-egwu so many of them bụ wayo na asị na ndị mekaniki emego amazi ndị bụ ndị ala so in that very aspect of nyanwụ irregulate ndị nwa na-agba ọgwụ maọbụ nkewa asị m na ndị be anyị ada agwa ọgwụ mgbe gboo gekwa ntị maka ụfọdụ fe ebe a nọ na-agbakasịba arụ nwaanyị o ji kwuo ebe a mmiri a na-akọ elika ụfọdụ sị na mmụ mere gọvanọ ji wee kwuo anya bụ ibe o kwuru yes ọ bụ na mmụ mere gọvanọ daalụri nne ma ọ bụ na mmụ mere iji wee kwuo anya ibe mbụ bụ what it means is that na people like Akwa na ndị otu ha na ha ncha na-ewu fake ma Eke hit ha ncha na-ewu fakest go ma JCN ha ncha fake because come to think of it ndị niile Akwa na-agwọrọ ọgwụ mmadụ ole ka enwe ego how can you be richer than ndị na-agwọrọ ọgwụ ndị a na-abịa ekene how can you be richer than them? Can you tell me one person ọgwọrọ this so-called ọgwụ ego because ọgwụ ego si hapụ na na-akpọ ya okite ọ na-akpọ ya ohuhu ọ ibubo ife niile awụ ọgwụ ego ka ọwụ maka ọgwụ niile awụ ọgwụ a na-agwọ ka e wee nwee ego ịghọtago so ndị niile ahụ a na-agwọrọ ọgwụ a mmadụ one ka agwọ ọkụkọ wee nwee ego jụọ onwe gị ajụjụ a iwee fụ na ife a na-eme ife ahụ game of luck fake ka ha ncha niile ewu onye aso n'otu nwa dibịa na-ekwu sense ahụ masị n'ọdụgudo ịghọtago mana at least na nyanwa na-enye aka na enlighten ndị be anyị about this danger called okite Akwa ha buildoro into our youth ọ na-enye aka na-abịa against that cankerworm na-achọ ka oripịasịa ụmụ okorobịa be anyị. So for the sake of that, I will give him some credit n'ebe a. Hapụzie maka ndị mechiri ọnụ na-agha aghụghọ all in the name of ime omenala. A na-etipịasị ụmụ okorobịa be anyị wuru ha na-akpala ego. The highest ọgwụ ego and the highest kit a na-agwọ n'ụwa ahụ nke Akwa ji ndị ụmụazị be anyị wee gwọ. Nyawu nke wepụta ka naricha n'ala ego. Nke ndị dibịa arụrụ anọ na isi anyị ji ụmụ okorobịa be anyị wee gwọkọrọ. Because iwere mmadụ gwọ ọgwụ ego do useless. Useless chana a lot of them mana famaro. Ha na-akwụgharịzi wuru okpukuru mmadụ nkịtị na-akpagharị ebe niile. Mmadụ one n'ime nda Akwa na ndị nwa dibịa na-agwọrọ ọgwụ na-abịa buru G-Guard, buru di moto ha na-agba, buru GLE. Onye pụta, onye go ES350 a na-ele ego one, ma onye go GLK. Ọbịa tụọ mma na nke onye na-agba G-Guard, wuru security na-aga, nwee hotel. Mmadụ one n'ime ha nwee hotel ka o je na mepe hotel. Ihe afọ na ndị pastọ je na-agbapụ unu, je na-agbapụ hotel. Mmadụ one n'ime fa were ile ugwu ezeghị ọnụ because ọhọ na ịma ha eziokwu. Mmiri enwe iro, expose we ha, keep exposing them. Keep exposing them. Hapụzie ndewu okenye arụrụ ana. Hapụzie ndewu okenye arụrụ ana. Ha nọrọ all in the name of ụka omenala ka alụ na-eme before your own nose. Agbacha ọsọ agụọ mile. Agbacha ọsọ agụọ mile. Alụ people like Akwa Okuko na ndị otu ha. Onye eze Jizọs ha. JCN ha. Akwụna alatugo ha. Alụ ha mee n'ala Igbo. Onye teki ihe ezi ji wee kpocha. Ịghọtago bịakwa ka ịkọwa ọnụ. Bịakwa ka ịkọwa ọnụ. O nwere ike ya makịta mana emecha ata ihe emecha mara. Emecha ata ihe emecha wara. The highest ọgwụ ego agwụrụ n'ụwa nke ndị a ji ụmụ okorobịa anyị wee gwụkọrọ. Wee bukọrọ ego nwee ego. A lot of people ha na-agwọrọ ọgwụ put together in hundreds cannot even produce. Thank you guys for watching this video. Please subscribe on this channel and share this video, like, comment,
Drop your thoughts on the comment section. Subscribe. Thank you for watching.